Toya, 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 hallelujah, amen. Nwanne m tobe Yahweh. Toya, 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 hallelujah, amen. Nwanne m tobe ya. Toya, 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 hallelujah, amen. Nwanne m tobe Chukwu. Toya, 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 hallelujah, amen. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Anyị ga-abụ ndị na-anụ okwu Chineke ma mekwazịa ya eme. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Anyị ga-abụ ndị na-anụ okwu Chineke ma mekwanụ ya eme. Unu abụ na ndị na-anụ sọsọ n'ụnụ. Ndị a bụ ụmụ abụ ochie. O wee chọta ụzọ wee wụbata n'ime m na ụbọchị taa bụ ụbọchị ezumike, ụbọchị ndị nsọ. Anyị na m ekwu maka Chineke nke Abịama, Chineke nke Abraham, Isaac and Jacob. O nwere mgbe niile akara aka. O nwere appointed times. O nwere ụzọ nke ya, o nwere kalenda nke ya, o nwere ihe niile nke ya. O nwere ihe nke ya niile ọ kpọrọ ezi omume. Ihe nke ya niile bụ ezi omume nke ya. Mana mụ na m nwere ezi omume nke anyị, nwee ihe nke anyị niile, nwee ụzọ nke anyị niile. Ọ dịgo ka ọ ya adịnụ. Chineke aha ọ bịa n'owuwelu mụ na onye n'uche nke anyị. Ụfọdụ n'ime anyị uche ajụrụ ajụ, reprobative mind, ka ị na-eme na na-afụkwa ahụ. Ọ bụrụ ka anyị si chọọ. Maka na mgbe a na-agwa anyị nke aha anyị chọrọ bụ nke anyị na-agwa onwe anyị. Ịma na na-agwa mụ na gị anya na-agwakwa onwe anyị. And eziokwu ka mma na nke onye gwara onwe ya, nke ị gwara onwe gị, ifugi ya nso na onye n'igwe nye m abụ otito n'ụbọchị taa. Ọ gịnị kpatara nke a? Mụ na uchetenu na okwu ọnụ ya si na site na mmụọ nsọ na anyị ga na-ekene Chukwu, enye ekene n'ime ọnọdụ anyị niile, n'ime ihe niile, ma ọ dị njọ ma ọ dị mma. Ma mma adịghị n'onu ka ebepụghị isi, ị na-enye ya ekene. Maka na everything works together for your good. Na ọ bụrụ na gị na Chukwu kwụ, na ọ bụrụ na ụzọ nke ka ị nọ n'ime ya, na ọ bụrụ na ezi omume nke ya ahụ, ihe ahụ ọ sị nọ ihe ziri ezi n'anya ya. Anyị na-anụ mgbe niile anyị na-eje ụka, anyị sị ka anyị jee nụrụ okwu Chukwu, ka anyị jee ka ụka. Gịnị ka a na-akadị? Ije nụrụ okwu Chukwu ka anyị na-eje. Mana to reason together. Mana na reason together. Ndị pastọs na ndị bishọps na ndị reverend na popu a na ihe niile a na-abịa kụziwe okwu Chukwu, kụzie si ka onye ọbụla tinye uche ya, ka a tụgharịa uche. A na-agụpụta gospel according to onye a, ma ọ bụ prophecy according to Jeremiah. Ngwa ka onye ọbụla tinye contribution ya. Kedu ihe onye ịghọta na ya? Aha emeni etu a n'ụka dị iche iche. Ndị isi bịa ha gụọ, ha kwee, gụnwe kwee ya, achịkọ efe mmiri nsọ, eri oriri, agbasa. Nke ha gwara gị, kọwara gị na nke ha gụpụtara n'akwụkwọ nsọ bụ ya ka ị ya ebu na nọzi ilu ebe gị ego ịmalite gụba n'ebanye anya. Of course, ọ mgbe ịlụzi ibe gị na iwee kee maka ịlụzi ebe gị ụmụazị megharịa gị anya, ma ọ bụ rice a na-esi n'ụbọchị ụka, ma ọ bụ mmemme na mitin na ihe ndị ọzọ, ebe ojije na njegharị na ije nege, maka ụbọchị eji ezu ike. Ụfọdụ ewere je gwuo mmiri n'ofu họteelụ, swimming pool. Ụfọdụ ewere je nete na enyi ha nwoke na enyi nwaanyị, ọkwa ndị ụka ahụ. So na ohere anya adịzi mụ na gị iji wee tụgharịa uche, gụda anya bụ akwụkwọ nsọ, nebanye ya anya, ka i wee eleghị anya mata karịarị ndị bishọp nwa ma ọ pastọ. Ịmakwa na ige ntị na ngọzi dị ya.
ịstọdịkwa ngọzi dị ya, imezi ya eme bụrụzie ebe a ka okwu gwụrụ, maka na ihe Chineke na-achọ bụ nrube isi. Ọ irube isi n'ihe o kwuru ka a na-ekwu, mee ya n'usoro otu o si kwu ya, o nweghị ihe ọzọ a na-ekwu okwu ya. So my people o wee bụrụ ka o si wee dapụtara m n'ụbọchị taa bụ ụbọchị ezumike m, my holy day of rest, ụbọchị m ji atụgharị uche n'akwụkwọ nsọ niile na ndụ m niile throughout the week, for the next week. Ụbọchị Chineke mụ na Chukwu ji akarị nji efe Chukwu ofufe, ụbọchị nji ezuru ike n'ime Chukwu, n'okwu ọnụ Chukwu, n'ime Chukwu, ụbọchị Chineke ji edokwa m nsọ, onye edoro nsọ n'aya ahụ, ụbọchị Chineke ji edo mmadụ, edo m nsọ, onye edoro nsọ na-enwe protections, ụbọchị Chineke ji eme gịnị, ji akọnsekreti gị ihe edoro nsọ, mee ka ị na-adị nsọ. Ihe dị nsọ ekwensu ahụ etinye n'aka na ọ na-eru n'ebe oke ọkụ, ọ eru n'ebe ahụ nọ, ịma na Satan abụghị ọnụ light. Ihe doro nsọ bụ ihe dị ọcha, Satan abụghị ihe dị ọcha, na ọ bụghị white, na ọ bụghị purity. Satan amaghị ya with purity or holiness. Ihe eji mara ya bụ ihe ruru inyi, ihe ọjọọ. So n'ime ihe niile ụmụnne m, ụbọchị taa bụ oke ụbọchị a maara afọ ya, edere ede n'akwụkwọ nsọ, onweghị ọzọ. Ndị ọzọzi bụ na ị nwere ike isi m nọ ụbọchị e malitere, ndị apostles malitere ozi ọma gathering after the resurrection, ụbọchị ụka Sunday, onyanụ bụ Sunday, n'ụbọchị the early apostles malitere to gather. So not the reason the church ji malite na Sunday. Ọ dị mmanụ ka a maliteziri ngwanụ ka anyị zọọ ije n'ihe ahụ Chineke kwurunu. Mmadụ ya malite nsọ nwu ya na nwa amụrụ ọfụ ya ṅụrụ milk, rachanụ kandini, gudi echetara m tọmtọm, ụmụ ihe ndị ahụ anyị eji egwu mgbe anyị pere mpe. Kịta ana m ekwukwazi okwu gudi na tọmtọm, na ụfọdụ adịkwuozi maka ezeni. Kịta bụ ọkpụkpụ ka a na-atazini ya na anụnụ. So etu a ka ọ dị na mmadụ ga-ebido somewhere. Mgbe unu bido, mụ na bido gadaba on Sunday, eso m bido na Sunday gadaba, wee zọgidezi ije, wee zọbanyezie na-azọbanyezi n'ihe niile Chukwu kwuru. Tabazia na anụ dị na ya bụ gospel of Jesus, tabazia n'ọkpụkpụ dị n'ime enu. Mana ụfọdụ n'ime anyị si n'ọsọ milk a ka ya aṅụ. Sọ milk a, milk bụkwa okwu Chukwu, mana ọ dị basic covenant, ọ nwa ntọntọ, ọ nke mmadụ ya eji wee ka n'ọkpụkpụnụ, ka ahụ befe taba anụnụ, ka ị eji wee tonu. Milk wee buenu, wee gbaanụ, wee dị ikenu, befe wee ya na-aṅụcharịkwa milk sef. Mana onye lụrụ n 40 years, gịnị ka ị na-aṅụzi milk? Iri dịaziri milk. Ọ ịtabazian vegetables, salad na eri vegetable, vegan ka ị kwesịrị ịbụzini. Highest ịta azụ, mịkwanụ ya amịa, na ọ bụzi ịta anụ gịnị, were mkpụrụ osisi wee merizie anụ mgbọ. Onye a ewee dị n'ogologo ndụ nwee na-arụ ike nene, maka inwe arụ ike na ịfụnụ joy, ịfụnụ the reason for your existence, ịfụ the cause for you to exist. Ọ bụrụ na inwe ha ahụ ike, obi a na-adịghị mma. O nweziri isi na onye ọ dị ndụ ebe onye ọ nọ na obi ọjọọ, nọ n'ihe mgbu. Ụmụnne m, ihe mgbu adịrọ mma. Na wetara m ya, bring that to me here. So ụmụnne m, ya unu ewe n'iwe na nke ọ bụ na mmadụ na-eme, anyị ya ga na-erukwa n'ihe ndị dị iche iche gbara ya gburugburu. Ọ ihe mere kịta. So na otu o si na wee dị, wee sị na m ga-arapụgodo okwu a ka ọ dịkene. Ọfọ gị nwa bụ onye nke m, ndị nke Chukwu. So ngwa nebanye anya nụ, ịma na ndị be anyị bụ ndị Igbo si na mmadụ na-esi n'ụlọ wee dịrị mma pụba amanụ, andị na ihe sie ike onye ọbụla aza afa nna ya. So anyị ka nọgodo na ịza afa nna anyị, anyị iji onu Igbo anyị wee na-ekwu okwu kịta. Ka anyị keep our language.
ọ ihe nji wee na-eji mee vidio afọ ndị be anyị ndị na-asụ Igbo particularly. Yes, ọnya. So ọ bụ na inwe fum vidio, ọ bụ na ịbụghị onye na-asụ Igbo, iwe weneghị nne. Ọ dịkwazị agha oke mkpe mara onye na-asụ Igbo si akọwakana gị ihe onye a na-ekwu. Mana mgbe na-abịa ibi n'ike ọgụlụa, ị ga-afụkwa ndị na-ekwu ka mụnwa na-eji oyibo dị iche na onu dị iche iche were ekwukwa ofu okwu ahụ, mana n'etiti ndị ọcha n'akụkụ ndị all colors or race. Unu na-akpọ ya people of colors and the whites. So Chineke nwere ndị nke ya n'akụkụ dị iche iche, n'onu dị iche iche, na kọlọ dị iche iche, n'obodo dị iche iche. Onwe ha ebe nke ọnọ ha dị very few, maka many are called, all few ka anyị pick. Ifugie nọ Chineke ịfụnanya dị egwu, o dobere the salvation for everybody, mana yet it's not for all. No nwere ndị a ga-epik n'ime n'elu ụmụ Israel si Egypt. How many of them? More than 70,000. Mmadụ onye na-lụziri? Mmadụ onye lụziri promised land? Very few. Etu a ka ọ dị ka ọzi oke ego nke Sodom na Gomora. Mmadụ onye na-survive zi ụmụ ihe ndị a. Jizọs kwa sị na dị ụzọ siri ike, not very narrow, not very few ya chọtakwa n'ụzọ a. Still ihe ọ pụtara bụ not very few are going to be saved. So ụmụnne m, oluenu mgbe anyị ga-achọzi ya bụ ihe ga-azọpụta anyị, and ọsọ ihe Chukwu kwuru n'ọnụ ya. Ọ bụ na onwe ihe ga-azọpụta mụ na taa, ma ọ bụ ga-aza anyị ekpere tata, mere anyị ihe ya, mezuela anyị dịka ọ dị anyị n'obi, dịka anyị na-ayọ, ka anyị na-achọsi ike. Ọsọ gị anyị nwe ime ihe Chukwu kwuru n'ọnụ ya. So ka anyị marụzie tata ihe Chukwu kwuru n'ọnụ ya, hapụzie ihe ụka sị ma ọ bụ ekwuru n'ụlọ ụka, ma ọ bụ ekwuwa n'ụlọ ụka, ma ọ bụ ndị ụka sị. Ọ bụ kedu ihe Chukwu kwuru n'ọnụ ya, kedu ihe Jizọs mere approve na nna ya bụ nna anyị chọrọ ka anyị mee, kedu ihe mmụọ nsọ mere approve. Ụzọ ihe taa nke ihe ọbụla ha mere approve dị mkpa ka mụ na ha banye n'ime eketa n'ụbọchị adịgo egwu. Adị nke a ka bụ mmalite ihe mgbuo, anyị ka na-ekwu happy new year, happy new year. Ọ dị mma na 2020 na ọ dị ike, mana mụ na ga amaghị na oge dị ike ka a nọ n'elu ya. Not a terrible time ka anyị nọ against the ungodly ones, so against ndị si na uche nke ha ka anyị eme na ọ bụghị uche Chukwu. Ifu ga-eso mụ na anyị eketa oke n'ihe iwe Chineke na ọ bụrụ na anyị si na uche anyị ka a ga-eme this time. Anyị si na uche ndị ụka ka anyị eme na ọ bụghị ihe Chukwu kwuru. Mụ na si na ọkwa ebe nsogbu dịkwa this 2021, ọ gara adị worst for people like that. I mean to those unrighteous people, to those ndị si na ihe nke ha, uche nke ha bụ the righteousness of Chukwu. Na ka ha si kpebi, ka ha si efu, ka ha si chọọ, ka ha esi mee. Nsogbu dịkwa ọrụ ndị dị etu a, ungodly men and women. Nsogbu dịkwa ungodly nations. Nsogbu dịkwa 2021, ọ ga-adị worst for them. Ọ ga-adị egwu, mana ọ ga-abụ oge ndị nsọ ya eji nwa na-apụta ife. Enwere ndị nsọ n'ụwa, nwee ndị nsọ n'igwe. Enwere ndị nya bụ ndị si nọ nke Chukwu kwuru kpebi n'ọnya ka ha ya nwụ n'ime ka emee okwu ọnụ Chukwu. Sọsọ okwu ọnụ Chukwu, ọkwa Baịbụl sọsọ nke Chukwu kwuru o zoro ezo, a very plain truth. So na ọzịkwago na mụ anyị chọọ, it's up to us if we want, if we will, if only we can, if only you could, then salvation is near. Mana ọ bụrụkwa ma this 2021 nsogbu dị ike, more trouble, more even the beginning of trouble or sorrows ka anyị nọ n'elu ya, ọpụta ka ọ malite since year 2000. Anyway, ka hapụzi mụ na ana m ejego ozi ekwugo m okwu a for 15 minutes now. Oge ezuwo, oge ezuwo, oge ezuwo, Chukwu okike na-ekwu si n'oge ezuwo. Ị na-anụ ya? Oge ezuwo, oge ezuwo, oge ezuwo, onye kere ụwa niile na-ekwu si n'oge ezuwo. Ịrọcha mkpụrụ ọma na mkpụrụ ọjọọ, ka e wee mee ihe Chukwu na-achọ, nke bụ alaeze ya n'ụwa. Oge ọnwụnwa ga-adịkwa n'oke nrọcha, ka e wee mee ihe Chukwu na-achọ, nke bụ alaeze ya. Ọ sị na oge ezugo, na oge ezugo. Ọkwa ifuru ya? Oge ezugo, oge ezugo.
na Chukwu okike na-asị na oge ezugo, oge onye nwa ga-eji rọcha mkpụrụ ọma from mkpụrụ ọjọọ, ka e wee mee ihe nyenwa bụ Chukwu na-achọ n'elu ụwa alaezie. Ekpere a Jizọs nyere m n'aka ekpe our lost prayers, right? Ka emee uche chi, na-eme nna anyị bi n'eluigwe, ka emee uche gị n'elu ụwa dịka ọ esi eme ya n'eluigwe. Ifugo ya, ọ alaeze Chineke ya abịa, leadership Chukwu, rulership Chukwu. Onye ọ dị n'aka bụ Jizọs bụ the president, Yeshua, okwu ọnụ Chukwu. Ọkwa ka mụ na na-afụ oge ezuene, so ka anyị ka anyway ka ọ dị, ka nna gọzie mee amara n'afa Yeshua Jesus Christ. Selah. Shalom.